ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ọrụ ọ nọ nwekwarechi nwanne ọnụ nwa mba nnọ awụchasịala m eyi anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nọ m za ya sị m na nlekiridele ihe ya nọ n'elu ihe ya na-agabiga ihe ahụ otu ụwa ya na alụlụ di na nwunye ka esiri danyere ya na ya na di ya matara o si ala bekee lo hụ ya like ya na ya abụọ akpa ọ dabara ha na-akparịta na fon na-ekwurịta ya alaghachala bekee n'ọlụ acha ha ka atọzi oloro ka ọ bịara bịa kwụ ụgwọ isi lụọ ya gbaa ya akwụkwọ chọwa ime court wedding ụmụnne ya saa na-eme ya eme mma ya saa na-eme ya eme na ndị ka ha dị mbụ ha enyegecha ya ihu na ha anabataghị ya na ya mana ha anabata ya mana ke di ya bịa ọ na-agwa ya sọ hapụ na ọ wote ihu ha dị na ọ wote karata ha dị na-akọva ha mana ya na-aghọta dat na ha anabataghị ruo mgbe a chọrọ ime court wedding nne di ya ajụ adanne di ya ajụ adanne di ya alụọla di ya na di enwe esemokwu ya alọta ọ nọzi n'ụlọ ha na-erezi provisions n'ihu ụlọ di ya rụkwara store ahụ n'ihu ụlọ ha debe ka ọ kpasara na-ere ma condiments ma everything ihe ọ gagakwara na ya nga ka ọ nọzi ma ụmụ ya ma anọ ha nọcha ebe ahụ nga ka ha nọ agagacha school adanne di ya ajụ nne di ya ajụ nwanne di eke nwoke ke di etoro onye na-ajụga ha sị na onye alụrụ traditionally lụọ ya na chọọchị ofu ha kwara na ngịrị sị ọ chọrọ ịlụ ya lụcha ya sị ọ chọrọ ịga lụọ ha ya n'ihu agbara ndị India sị hapụ na ya na ọ nwunye ọtọ chọrọ isi lụọ ya ha alụọ na eleke wa ga-eji ya emetara erigo ga-eji ya agba akwụkwọ na kọt ọ gịnị mere adanne di ya gwawa dat na nwatakịrị a na-amarubahala a na-ama ọmụnwa sef na ọmụbe ihe niile na ala na nwanne nwoke ezụkọga na ihe niile na ọ kpatara echi ọ mụrụ nwa ọmụ nwa asa gbasa ọ bịa wuo bịa gbuo yi ntutu na ọ ga-eme eme n'otu mgbe ya dị ndụ ya gwa di ya si na ngwa sị hapụ ga kekọt ma ha file na ihe ya bịara wee do prọpatị na ihe ya bịara alụ di ọwụ prọpatị na ngwa di ya na ọ kansụl kekọt di ya si no na ọ nweghị iwu na ha ga-anọ present na kọt na ya ga-agba nwunye akwụkwọ na kọt na ejikere di ya eme arenji ndị enyi ya abụọ mee arenji nwanne ya nwoke ke na sọpọtụ ga nọ present ka ahụ ọ na-adabara ya na di ya na ya rụ na mma ka ahụ nabatakwara na ya kpọọ ụmụnne ya ha bịa na court wedding na ha agba akwụkwọ sign na mee registry na ya amaghị ote nne di ya shiri nụ ya ruo mgbe di ya laghachiri ihe ha mere ya ọ na ya ga-akọchala ya nwunye ya ga-echefu ine họrị every minute ya nyọshi ha kpọọ nwanne ya nwoke na kpọọ di ya na fon kore ya gwa di ya si ya biko na kama ka ya gawa ụmụnna ya ga nọrọchi ebe ahụ nọ gawara n'ihi na ya na-akwa akwa di ya sị mba na ọ dị mma nwa agbọbịa lụcha di ya nọrọ n'ụlọ nna ya na ọ ga-awụrụ ya nwa ihe nwere na ya nọrọ n'ụlọ ha ya sị oke wọta ọfọ chọtakwara na ya ụlọ di ya so obi a ga-ekwe na ya hụrụ ya n'anya too much ịchọtara ya ụlọ dewe naanị ebe ahụ temptation dị too much na ọ nọrọ nwa di ya na ya ma ihe eji si ya nọrọ nga n'ọnwa mgbe nta ya sị oke nọrọ na rum di ya ụkọtụ ya zachachikwa ihe shie nri sachara nne di ya akwa gawa shop ya ga na-akwa akwa nga na-emekwa ka obi rụ ha mma na ote ka ya na-akwara nne di ya akwa blouse akwa ukwu akwa ka ya hụrụ ego ya na-ese azụ ka obi dị ya mma ma ada nne di ya ma ụmụ ya taa ka ya kwagara ha still ha na-adị happy na obere ihe ha akpọ ifo obere ihe ha akpọ di efo ha ga-akpọ ha kpochara di ya ekpo datina ya ehi nga taa na ya ehihu n'ụlọ ahụ taa and that day ha kpọga agbaga na ehi n'ụlọ ahụ that very day ka phone ya nweghị battery problem ha kpọọ di ya na phone na-agwaga ya na nwunye ehi nga taa nakwa ihe a na-agwa ya na ọ gara aga kpọrọ oke akwụna n'ime shade ebe ọ na-akwaga akwa na ụmụ okorobịa na-abacha nga na-asụbara ya di ya ebido kpewa nọmba ya ọ gaghị aga kpọgide nọmba ya ọ gaghị aga ihe di ya meziri wụ gba nkịtị after 2 days ọ kpọzie jụọ sọ gịnị ebe ka ọ gara agbanyụ fon ya sị mba na ya agbanyụhụ fon ya na ya nweghị battery problem ya chaja ya ọ ga-anụrụ de minute ya chanwa ọkụ nwụọ ya sị mba na ihe a aghọọla fọt ga-aga ịzụ batrị ha sị ha enwetaghị that size na ya bịaghachi the next day na ya mechakwara gwa ada nne di ya sị na ọ bụrụ na di ya ekpọ biko na ya ga like ikwuri ya because ya mata na fon enweghị problem na ọ ga-akpọ ejụwa ya ọ ga-akpọ ọ ga-enweta ada nne di ya sị nsogbu anụ n'ivu na ya chọrọ ikwuri ya n'abalị ọsị ya na enwe kredit na ya dọwere di ya jụwa sị ihe ugbo kwugawo ihe mere na ya sị yes na ọ ga-eprove nwe ihe ugbo kwuga ya sị why not na ya ga-eprove nwe ya sị okay
And if before di ya jụwa ya ma ya ga-eprove nwunye ya ma na enwere ihe akọrọ ya dị different from this one, ya si yes na ya ga-eprove nwunye ya, so okay. Ọ ya ka phone ya adịla mma. Ya gakwuru Adanne di ebido rekọdụwa call conversation ya na ya abụọ. Ya gwawa ya santi o ya sị na mgbe a phone ya mebiri na di okpere ya sị di na di ya kpoo ya na okpoo ya. Adanne di amakwa na ya rekọdụ ka call. Ya gwawa Adanne di ya sị na akwa ya gwara ya na mgbe a phone ya mebiri na ya ga like ikwukwere di ya ma ọ bụrụ na ọkpọ. Adanne di ya jụwa si ya phone ya a na-eji eme call center, eze na-ele ihe o ji dị inquisitive iji phone ya ekwuru di ka ọrụ na mma ka maka m ihe na phone ya mebiri na ọkwa doziele phone ya sị na-ele ihe ọ bịara ịjụga phone adịkwa that time ọ gabe ọhịa ọ bịara nga aga bi ya biko ya ara ga front. Ya record that thing send ya di ya na WhatsApp si lekwe proof of it na ọ bụrụ na phone ya emebi na ihe ọ sara ya wee ihe ọ ga-asa na o ji ọnụ ya kwuo ya di ya so ke nsogbu anọ. Ọ ya ka di ya kpere na the reason ya ji ya na eji mee court wedding na etiwerele ya emejiwerele ya etiwerele ya akwụkwọ na Chukwu mebere na akwụkwọ ya pụta na ya ga-abịa kpọrọ ya na o nwekwala onye ọ na-agwa the way na otu a di echi kwukwere na ọ wụ otu o shiri mee na ya kpega m ugbu a na kọlụ n'ugbo ya kpega m na ya kpega m from outside Nigeria na ya na di ya nọ na ebe okwu nọzi ugbu a na nne di ya gbara ga ọga gagazi n'ụlọ ha na ga-agwaga ha dat na ya mawara ya aka nwa ya mejiere ya akwụkwọ enwe onye gwara ya kpere eti na plen kpere gawa ala bekee na enweghị onye gwara ya na ya na ha ga-emecha na ha gwakwa nwa ha o jiri nwayọọ banye ha plen blowe n'ihi na ya nwa nne di ya adịghị happy na ọ ga-abịa rie ebe ọ na-arụ na ya arịacha n'elu ori ala na nwa ya chọburu iti ya akwụkwọ kpefete ala bekee lee ya ọrịa ọ bikos na ọ bịaziri n'ụlọ o mezie nwa ya akwụsị nkwa anọ ntara nwa ya kwegere na ọ ga-akpọte ala bekee nwa ya akpụgabezi ala bekee ya o mere arapadezie nwa ya mụrụ nwa ya zụrụ nwa ya mejiere ya akwụkwọ enwe onye gwara ya ti kpere ya pụọ jikecha nwa ya lorute jikecha ha abụọ agụchi onwe agwa nwa bụ ivunu nwa ya agwaghị ya na ya mejierele nwunye ya akwụkwọ. That means na ọ gbawala ya ka nara ya nwa ya na kọntrol ozi nwa ya gwazi nwa ya na ya eletekwele na ya nwụọ n'ọrịa nwa ya kwere nkwa na ya ga-akpọte ala bekee bịa tretie ya na ha bịakwa bịa kpọrọ nwa ha ma ọ wụghị ya na ihere abụọ otu ga-eme n'ebe ọ hụrụ na ihe ọ na-akọziri ndị mmadụ. Ya gwa di ya si ngwa na emeji na ụlọ o kwere mmanya nkwado ụta na o meji akwụkwọ kpofete ya ala bekee ka akpịrị ya ga ụlọ ọgwụ. Di ya so na-enwe ihe mege mmanya na mmanya ji ahụ na-enwe ihe mege na o bidokwala ihe ya anaghị eri asị mba na ke na ọwa ala bekee na-enwe ihe ọ ga-eme belu ugbu ya na ọhịa ọwa agadi nwaanyị na o mezuo nkwa kwere ọ na ọ nwere otu o si gwa mmanya na ya ga-akpọte ala bekee na ọ kpọta ya ala bekee nwaanyị mba nọ na ọ weta di echiti ya meji akwụkwọ kpofete mmanya nọ naanị 3 months laghachi gawa hakwa n'ụlọ ha n'ụlọ ụmụnna ya gaga agwaga mmanya si na ha gwa nwa ya nwaanyị ọlọta bịa elete nwunye na ya ọwa ọrụ ya ịnọ na Naịjirịa elete ma ọ wụghị ya ihe ga-emebi. O kwugideziri mgbe ka mmanya jiri chalenjizi ya jụwa esi na ọ ga-alụ nwa ya na ọ sokpụga ala bekee akpọrọla ya ga ala bekee na ọ na ebe ahụ nwa ya amụọ nwa na ọkwa ọ na ebe ahụ kwa ya ahụ nọzi ebe a lee ọmụgwọ na ọwụ right ile nwa ya ọmụgwọ na ọ ya nwa kwesịrị imejiri akwa ya bịa lee nwa ya ọmụgwọ mana ọ bikos of ọ na ebe ahụ ji ahụ na nwa ya gwa ya si ya rịọ esi ya gbaghara na ya biko na ọ wụta o shitapụta ọ nụrụzie mee uhe oke riri ya nwekwe mind bịa ebe a bịa complain jụwa esi ya nwakwala nwa krọs ha na ọ bịaji ebe a bịa call this type of nonsense next time na amaghịrị ihe amaghịrị bịa lụọ nwa ya ha abụọ hụrụ nwa ha lụọ na ọgịrị atakashi ahụ na ọgịnị ka ego niile ọ nọ n'elu isi na obi a na-arịa mma na onye mere ibe ọgịnị wụ problem ya dị nakwa oshi ala bekee elu gị na ọgịnị ka ọ gbawara ije ọ bịara nga kama ọ ga-abịa gwa ha ụta eshi biri hụ onye nwaanyị isi ala bekee stil oshi ala bekee elu na-erikwa n'onwe. Nne di emepe the next chapter na mmanya si abịa hakwala n'ụlọ ha na mmanya si ya gbichi na eriga n'onwe na ya winchitago onwe na ya gwagwọtọrọ onwe na ọtọtọ onwe n'olu na nwa ya nwoke ga-agbasa marriage ya send ya nwaanyị ahụ nwa ya back na mmadụ anwụọ na ọ wee ebe a n'ugbu a na Adanne na-akpụzi nwanne nwoke na fon na mma na ọ n'ụlọ ọgwụ na ọ mara ihe amasị ya mee ọhịa ọ ga-eme obi arịa mma na o mee ma ọ wụ ya na ha elu uzo mma ha na ihe ga-emebi na nwaanyị mba nọ na mgboto weterele akụkọ nọ juderele ya mba ụwa na ihe ọwote nne di ndị ọzọ shiri biri ha na ha shiri biri na di ya anaghị ekwukwe n'otu much na Adanne di na-akpụ ya every time ọ na-akpụ every time o kpee na fon ọ ga-agụgide ọ ga-agụgide na ya wee mistake na nwanne ya nwoke na o wee mistake ya ewere iwe gwagwara ya
so ma ho value marriage no mara value marriage no ga no n'ụlọ di no wu he widow no no because marriage ka gbasa no he o ji no n'ụlọ nne makpuru nga no ruole mgbe ya ga-agwa ya okwu na nonsense another too much ha da nne di egwekazi ya wo na obie n'ụlọ nna ya na ya mara ọwụ ya na ya chọrọ iwepụta okwu a ụmụnna ya pụta ajụ ada nne di ya n'ụdị ọ ga-eji ewepụ ya na ya ga-apụ na ndụ ya ga-apụ n'ọnwụ mana di ya si ya hapụ ka ndị ahụ na ha bụ bulldogs na ọ ghọta na-eme ugbu a mmadụ agawa ibe ya ije ọjọọ na m jụdele mba ụwa na-ele ya gaga ihe ugbo ka ya gaga azụ na-ele akshọn ya nwere ike iteke ka ọ dị mma na ụdịkọta ndị achị achụghị ya na otu esi ekpọ ya ụgwọ na ha ahụ ihe bịara igbu ya ha ga-egbu ya na elote ala bekee awụwa ebe mmadụ gara ya si agaghị elu elu na ote ha si emega na ụdịka ọgụ ha nọ na mba ha na ọ ya ga-akpọlatazi ụmụ ya ụlọ ya ga-alụtezi ụlọ na m jụdele sọ gịnị ka a ga-eme ya dị mma ụmụnne m okwu ekwulekwucha m sị nne m anụna m ihe i kwuru ya mmiri sụga n'otu ite mana no mata nke a dị ṅụsị na gị hapụga na ọgwụ ụmụnne na ya ga-handụlụ ha enwe ihe mere ṅụ the last thing dị ṅụ ga-eme wepụta gbawa ụmụnne ya ashịsha gbawa ada nne ya ashịsha gbawa mma ya ashịsha ọ bụrụ na o tere na ọ naṅụ ọ dị mkpa ka ime ụmụnna gị involve ka ha gwawa ya ọnụ na enwe ihe mere nwa ha na ha agaghị take ya lightly na agaghị eji ọnụ akọ datin na a ga-eso ya n'usoro ekwesịrị iji so ya na onye ọbụla aka ya nọ n'ọnwụ nwa ya dowe ka ha gwakwa ya datina enweghị onwe ada ọwụ ya ka ekepụrụ obi ike na ọwụ ihe niile ka o nwere right ikwu ọ ga-eme ha esi otu dan na agbacha nkịtị ha ga-across wa line ha na-ekwesịghị cross so ọ dị mkpa ka mmanụ ma ụmụnne enweta a ga-eshọta ụnụ n'ebe ahụ ha nwere ike mee ndị ụmụnna invite gaa village ka edinụ enwe ndị chief ole na ole n'ebe a metụrụ ha na ha chọrọ ịbịa enwe ike ha bịa receive ha ekwu ihe obi ha akọshọn ọha ma ọ bụghị ya ihe nwere ike imebi ka ha gbata ụkwụ na break fi ka ha bịa fili na-enwe onye nwa or because of ego anything can happen and nobody will do anything ọ bụ onye dị ndụ na-ekwu ihe mere n'otu o shiri mee ụmụnne m ọhịa m gwara enwekwa ihe ọnụ ga-atụkwasị ya ọnụ atụkwasị ya na mmụta mmadụ ga-esi nọrọ n'elu ego chi na-agọzie na ụmụ ha alala ha n'iyi ha kpatachara ego ha meghị ọfụma ada n'oge a at least onye rịawara na ada ya nwaanyị nọ nso before na-eme na at least ọ hụ na onye ga-ehicha ya ọnụ jụọ esi mmele otu ochie eme ụmụ ọ gbara nrandụ ego na ụlọ ebe niile ego alala bekee ilu stil dịkwa happy ụfọdụ ndị mmadụ ya ma masị ego arụ efiti ha ma mata mmadụ ga-esi nọkwata nọrọ mgbe ọ ga na-ata ndụ ya mmanụ ya ewere iwu na ọnụ ma na-enweghị isi tiire onwe ya ngọ ha nọ m n'ọnụ ụmụnne m udo dịrị ọnụ